Yeah. Now, Hello, one call Pastor my Miracle. name so that you know where it is coming from. Pastor, mbam, I abịahụ church today o, I abịahụ. Pastor, pastor kwa m kpọrọ gị chịrị ka m gwanụ gị. Ịma na holy water anyị zụrụ n'aka gị na ịsọ 250,000 ga-agwọ. Yes, maka my grandmother nwere breast cancer na ịgwara m sị na ọ ṅụọhala mmiri na ọ gaghị aṅụchara ya aṅụcha before ya na-aṅụrụle ya half na the breast cancer na ọ ga-ala. Pastor, mba, anyị gara no ịma na my grandmother wụ onye pu ụzọ ga-abịa dịchanụ happy si na ete na ala according to ihe i kwuru, so anyị aga n'ụlọ ọgwụ. Ndị ụlọ ọgwụ asịkwanụ na ihe ka n'ebe nka n'ebe na ọwụghụ nwa na dozu nke nyere ọ ga-ezu na the breast cancer na all demonic attack. Pastor, ihe ikwugekwa na ihe ndị dọkịta kwugekwa dịkwa iche o, but ịma na amanụ m ịpụ ụzọ kwuo na ọṅụnụ nke anụ na this holy water na oshi from Jerusalem. Na ọnụna nsọ ya ṅụọ the holy water. My grandmother na-ahụkwanụ nsọ ya ọwa agadi nwaanyị ka ọ na ọ baala na menopause kemgbe ụwa na elekwana ihe gbasara ya wutu nsọ. enwe onye ọzọ metụrụ mmiri a aka naanị ya na-aṅụ ugbu a ọgwụ mmiri arụghị ọrụ ọhịa m jizi werezi asị ka m kpọọ gị ịghọtara na a ga-emere ya special prayer, but pastor cheki ya na ihe eruole ọkwa Chineke zọgakwa nwaanyị ahụ cheke nuke ma ikwuru enwe anyị azọla mmiri kemgbe ụzọ mmiri nke abụọ ọzọ anointing oil zọ ihe niile nwaanyị a ka ọ na mgbe ọkwa gị nwa megekwa ihe ka onye kewe eziokwu. Pastor Miracle ma na ihe a enweghị ike iji arụghị ọrụ akịma na ọ gaghị eke rụga mmakwukwu m ihe nkwe na-ekwugo n'otu a na ọwụ na iwe ewele bata nwere ihe ị ga-eme na iwe ewe m. Ifeatị oge m kpọburu mba lee ama agara gị ije ya na ichekwa na ihe egwuregwu bikos ọ ndụ mmakwukwu m na ndụ ndị mmadụ ka iji egwuregwu na chọọchị gị ebe a gị ndị niile na-eji ha ahụ ma ndị ara nọ nga ihe wụchara chen elesi ga-ekepụ ha na chen. Ịma na Jizọs Kraịst bịara ka o liberate ndị mmadụ gị nwa abịa na-etiga ndị mmadụ na captivity ịma na enwe pawa ụlọ iji kama ịtere ga-ahapụ ndị mmadụ ka ha gaa ụlọ ọgwụ gị na-eri ha loka ịna ndị mmadụ ego gị nye ha mmiri si ha gaa ṅụa na ọ ga-arịa ha ala ọrịa. Agwọta ka isi bịakwa na ma ha so si na m zụta nnama na ị ga-eme Passover gị were ọbara nnama de na were ọbara ya ji mere sign of the cross na door were anụ ga ata buru ọbara ụkachara na compound mana ndị ochi bịakwara nga ahụ iwuse kidnappers kidnapụkwara makwukwu eleni nwaanyị ọtaba ahụ n'aka kemgbe o bidoro gawa chọọchị ga ya dị nọ ihe anụ nnama m zụtara inyetara anyị na ya ata ịghọta ma mgbe ndị ochi banye ha anụ ha ata ka ijọs were nnọọ ọbara anụ wọrọ anyị na kọmpanụ ma burudo anụ lawa gata ya naanị gị na ezinụlọ gị hi na-eme ọ dị mma. na Miracle echi n'ochi mmakwukwu m n'aka na mmehie ndị o mere ma ọ na agbọghọbịa ọ mmakwukwu gị onye mere mmehie ma ọ na agbọghọbịa isi gba ọkwa gị nga ahụ ịkpakwa ahụ ma anyị abịa na chọọchị gị nga aha gị nara anyị ego ma buru ihe enyi ya ihe niile ndị nyekwerele na ya elekwa ihe a ga-akpọ ihe ka lee m agwa gị ama jos chọọchị gị ahụ na ị ga-ahụ ndị akpa obi abịado na chọọchị gị na ka ebe akụkasị everybody like at least ma m ga-akpọcha ndị polisi maka ikele ndị mmadụ ọ bụ iji ndị mmadụ n'ọrụ iwe onye wayo enweghị ezigbo pastọ iwu fake ọ na fake iji ọta aka ọtọla fon